ka mmesi wee nụba nwaanyị mfu n'obodo oyibo nwaanyị bịara ka nsi wee bịa nwaanyị bịara ihe ọzụ ka nsi wee bịa ihe ọzụ ka m mejeje nụba respect anyị adịla ya eme na ọsị m ọgbakwa ịkpọta m obodo oyibo na bụ respect anyị adịla ya nwaanyị chụrụ ego ka nsi wee bịa ịchụ ego nwaanyị bịara ihe ọzụrụ ego ka nsi bịa ihe ọzụrụ ego nwaanyị lapụrụ ndị befa na Naijiria bịa South Africa ka ọ bịa họzụrụ ego on her own ka m meje siba ka m bịa nụba mba o kama yakwa ka nsobe ndị obodo kama yakwa ka nsobe ndị obodo sosie ndị obodo na-aba anyị jesie nụọ nwaanyị na-aba anyị jesie nụọ nwaanyị ekwa papa broda oke isobesie ndị obodo sosisie ndị obodo ewee kpụọ isi michaa anyị mmiri michaa ya ọbara ịchọwakwasị nwaanyị bụ unu bịasị ka isi wee bịa ka ọ bịasị elelitewekwa anyị kpọpụta anyị na dosbin kpọpụta anyị na street ifuziri onwe ya afta ka nwaanyị obodo nyụchaa ya anya michaa anyị mmiri mịa ya ọbara jụọzie nwaanyị bụ unu bịasịrị mgbe anyị ya si echetezi na ọ bịasị ka isi wee bịa ekwa mgbe anyị ma nchetezi na nwaanyị bịakwa ka isi wee bịakwa ihe ọzụrụ ego ka isi wee bịa ihe ọzụrụ ego ịma nchetezie echiche na-egbu unu kpatara unu ji ana n'iyi kpatara unu ji agba aka esi obodo a wee na onye nwaanyị obodo mechasịrị unu mmadụ one nagoro with dice wute okpokoro isi ha na ọkpụrụkpụ anya ka ha ji na shishi ha ejiro maka gịnị nwaanyị obodo etichago imicha anyị jebe adị mma naba adị mma onwezi ife ijetere ọzọzi bụ awụ n'anyị n'ime ekelie from imezi ya ka eji wee bu n'anyị kọbọ inwelo nakwa Naijiria jebidokwa jeze kwawa balo dizini amamọ balo ka aka yi elu ma aka iru nkwa balo jete kwawa balo ọ bụ nwaanyị obodo ticha anyị michaa ya ọbara mịa anyị mmiri kpụọ ya isi wee ọchọzi imechikọzi fancha niile ka o zuo oke o were itinye n'ime isizie n'ime ebe a wee fenie ebunazi anyị na Naijiria ebe a ka ifuso iruzie bụ kwụọ ụdọ maka na isi adịrọghị mma maka na ọ bụrụ na famesie ya ife a tupu ị na sit onwezi nwaanyị bụ na-abịarụ ka isi wee bịa ya ejikweje tawa afọ na famagoro ife ya ejikwezi ka o je bunite yi bikos o lenite yi wụchakwa ya ọzọ ịdịkwakwa ka mmadụ ịyalịkwa n'ikpu nwaanyị obodo so kịtịkpa na-enwụrụ nwanne na nna lachakwa unu anya that is egbe n'igwe akịrị bụrụ nke yi that is amara m ịkwalifai ịkpọ gị bụ anụmanụ na-akụ ilife a amara m ihe ekwesịrị ịkpọ iwu ọfịa dịka yi old papa yongi mgbe ihe ekwukwa ya eji wee na-asị Naijiria jeje n'ụzọ nwaanyị be anyị bụkwa mgbe ihe iji bụrụ nwoke rudebere ọrụ mgbe famichasizili ya obi ntezi ome otu obi nte ọda nwezifo ọ na-arụsị bikos ya nakwa na 50 years ya na 60 ebe 70 iwe naba wee wezienụ mkpọrọ ndị na-agụrụ anụ one ka fadị ma ndị kpuchara isi ada afụzi ụzọ na-ebigherizi aka ikpuo isi bendizie ukwu ebe ndigo 65 70 iwe naba onye ya ekweghị ịnarụzie Naijiria bụrụzie dosbin ebunatara ụmụ nwaanyị nọ na Naijiria ifere megbukwa unu ifere bụrụkwa nke gị ewu ọfịa anụmanụ ezi ọfịa zombi